dibia adịrọzi maka ndị na-eme ifefa na-eme kịtas na ifefa na-eme bụ diabịa n'ọnya bụ etymology of the kind of dibia fa na-eme na-etuwe anya gaa n'isi mbido onye bụ ava nọ diabịa ka ọ bụ. For that reason it is obvious na dibia adịrọzi maka ọ bụ na dibia dị ị ga-ama ife dibia pụtara. You can't practice what you don't know. You can only practice that which you know its core meaning. So long as na ndị na-eme dibia kịta si na ifefa na-eme bụ diabịa, defining dibia as master of wisdom or master of intelligence, dibia adịrọzi. Dibia bụrụ diabịa, it is very very wrong. Ana m anụ ka ndị be anyị na-akụzi, but it is wrong. It continue to serve as an evidence that dibia is a lost knowledge and a lost practice. Even a meketa, even a meziketa aburo dibia. Maka ọ bụrụ na ndị niile gụrụ akwụkwọ na ndị mara akwụkwọ na ndị mara ive na ndị na-enekala anya n'ọva bụ ndị dibia ga na-akụzili ndị mmadụ na ive dibia pụtara na ive fa na-eme na ive ọ bụ diabịa na ya bụ the etymology of it. It is a good evidence. We evidence e ga-ejide aka wee sị na dibia adịrọzi shasha na dibia adịrọzi maka onwere onye n'ime va mara bụ ife va na-eme. You can't practice what you don't know. So that which you define is the one you know. And so long as like you define it means that dibia adịrọzi mana ọ bụrụ na va ghọtasịrị kpatalụ va ji akpọ onwe va ndị diabịa n'ọnya bụ ife afa pụtalụ n'ọnya bụ ife afa pụtalụ. Ngwa get closer and know the real meaning. Ya bụ na sitezie taga ba ka ịkwụsị ịkpọ onwe gị diabịa malụ the true meaning of Igbo word dibia. Get closer. Dibia abụrụ diabịa onye kụzili ya amara asụsụ Igbo, onye kụzili ya na-ebute ife a na-akpọ language corruption. When we journey back to mgbe gboo akpọrọ the deep ancient epoch of oge gboo to excavate the genuine essence of dibia and dismantle the shallow modern reduction of dibia as merely diabia, the master of knowledge, wisdom, whatever, which is even wrong. Maka na abia pụtara knowledge. Abia is different in meaning in Igbo language. We are going to talk abia later. Ma ọ bụ na unu chọrọ ịma ife ọ bụ, you comment and say what is abia. Ọ bụ na ndị commentary ka akụzikwuo abia variant and ikuzielu na ife bụ abia because abia portray a different meaning. Then we kwubezie maka dibia. First of all, we must grasp its true ancient essence, the glottogonic radix of Igbo tongue, to uncover the prime veil etymon of the sacred title, dibia. Then, we have to situate our analysis within the epistemic cradle of ancient cosmogony, ancient cosmology, to witness the radicant of three primordial forces. Ya bụ ife niile na-ekwu dibia kịta. N'oge gboo na ọ gbalụ n'ụzọ ịtọ, mana ụzọ ịtọ onye ọ gbalụ bụ ofu ife ka ọ bụ. Chekwa ntị, onye asịkwana na mgbosi na ọ dị ụzọ ịtọ. N'oge gboo na omume va the characteristics of it gbalụ n'ụzọ ịtọ, mana ụzọ ịtọ na ọ gbalụ bụ ofu ife ka ọ bụ. Nke izizi nwee bụrụ ọbịa. Gịnị nwee bụrụ ọbịa? Ọbịa bụ transcendental system of cosmic doctrine and spiritual science. Jebena muleri oke bụ tata, jebena muleri ilusi ejuọba maka alụsị a na-akpọ ọbịa. Ọbịa mmili ndị gboo na-akpọ alụsị ọbịa, ya bụ dibịa. Alụsị dị na be nna m na ife a na-akpọ bụ dibịa nwaanyị bi na mmili. Alụsị akpọrọ ọbịa mmili na alụsị akpọrọ dibịa bi na mmili ma ọ bụ dibịa nwaanyị bi na mmili, ba niile bụ ofu afa ọbịa, ya bụ dibịa. Ọ bụrụ abịa. As we move forward, I would like you to put on the comment section lota alụsị ọbụla maọbụ mmụọ ọbụla maọbụ ife ọbụla related to ife dibịa a na-akpọ ebịa maọbụ mbịa n'obodo gị. Put it on the comment section. Maka ife anyị na-akụzili gị abụrụ ife ụmụaka, no ife ọ ga-abụ akụzizi elu gị, go and verify. Ị na-verify n'obodo gị, ị na-verify na history, and you will see the genuine, honest, true value of what we are saying. Ọ bụrụ conspiracy theory,
Oburo subjective ideology or even the objective objective reality of a people. That is our own manner, our own concept of pedagogical. Oburo to hype you, but to tell you the reality as it is. As you can see in some survived ancient dialects today, you can see it in Soka dialect and some other dialect in Igbo land. Which till date you can find as evidence in some survived native dialects, including in Soka, is the active manifestation and the physical arrival of the healing presence into the material world. The historical itinerant journey of the physician or the practitioner, Obia, gathering elemental forces to heal the land. If you given the Gwage Sige no Obia, case when weta even na opponent asusu Igbo as Obia. There are a lot of things you're going to discover in this subject as we discuss. We see other words Igbo today that come out of this esoteric faculty. And they use even the unrelated, maybe closely related. Ebe ukwu a na-akpọ ọbịa si wee pụta bụ na ọbịa nke ndị dibịa bụ n'oge gboo. Do you know why? Because for you to be dibịa, you must be practicing mbịa, which is the journeying. Mgbe na-eva bịazele n'obodo kavasi ejeghalị na-eje ebe dị iche iche, dibịa dịlụ mbịa. Ịnụbere ya, dibịa dịlụ mbịa, odobego ga anya kịta. Mgbe na-eva batazele, a na-asị na anyị nwekwalụ ndị ọbịa. Ndị ọbịa bịa n'obodo anyị. Ndị ọbịa is not just a visitor. I told you that Igbo language is deeper than the concept your people are conversant with today. Ndị ọbịa bịalụ na bai, they are talking about those persons nwere spiritual potencies. Wee bịa nnụ, asị ka enebe ọbịa. They comes for something. They are like missionaries. So the closest word ị ga-eji wee kọwaa ọbịa bụ missionaries. Yes, thaumaturgical pilgrim or one on soteriological mission. That is the closest word ị kọwaa onye ọbịa. Is not merely a stranger or a visitor. It's a visitor on a particular mission, especially spiritual mission, or even n'oge gboo. I will show you evidences of everything I'm saying right now. Cayman or the verifiable. Yet, pinpointing the diachronic 0 point of this nomenclature reveals the noetic substratum of our ancestors' intellect, summarizing these three meanings into one unified essence. They can say, Gwage, no bro even ato, no vive balonozo character, being the total spiritual mastery over cosmological emergence and presence. Dibia, mobudiobia, mobudimbia. This essence manifests through three core characteristics. Divine intermediation, standing directly between the unseen and the seen traffics of the universe. Restorational balancing, possessing the unique capacity to turn illness into health and cosmic chaos into order. Ketobolo sovereign authority, which is wielding a sacred science so potent that the colonial authorities feared its liberating influence and capacity, and they banned it altogether. So the original Dibia is lost. Is lost because the colonial authorities feared to possess Obia and continue practicing it inherently, that they will lose control over these people. I am telling you history now, history that most of you don't know. And that is why I told you, n'ime ọdịnala Igbo nata broso n'iru akwụkwọ, ị na-eme mkpọtụ n'iru akwụkwọ, ndị ọcha na-ene gị vanachi ọchị maka fama na you don't know the secret of your liberty.
You don't know who you are. What you're practicing today that you call dibia abro dibia. Na nke bụ ezigbo diobia. Na vibe ndị ọcha pishigia. It is banned many years ago. Keep listening. Share this video. This brings us directly to the exegetical core of this lecture. Dibia cannot, I repeat, dibia must not be reduced to mundane aptitude of sapience or mere psychological attributes of intelligence. Dibia escapes the simplistic categorization of mere cognitive endowment, but the master of this ancient outlawed power